channel. Welcome to my channel once again. Kekunumere, how are you doing? Ọnwa anyị nọ na bụ ọnwa ịhụnanya. Ka ọnwa si emetụta gị. How is this month of love treating you? I hope you guys are very okay. Welcome my subscribers once again. If you're a new subscriber, welcome to the family. Welcome to the family. If you have not subscribed, what are you still waiting for? Subscribe, hit the subscribe button and put the notification bell so you'll be the first person to get every exciting thing to learn in this channel. And always don't forget to like and don't forget to share to your friends. Okay, n'ụbọchị nke taa anyị ga-eleba anya ọrụ na-arụ n'ahịrịokwu. Ụfọdụ ndị ụdị ahịrịokwu a na-agbagwojufe anya n'ahịrịokwu ọbụla. Ọrụ na-arụ n'ahịrịokwu anyị ga-elebi anya. M ga-akụzie n'ụdị ya aghọta ya nke ọma. Okay, ka anyị gbapụ ya ọzọ. Ọrụ na-arụ n'ahịrịokwu. Abịa n'ahịrịokwu ọbụla, in every sentence, na-eme ka ahịrịokwu ọbụla mee gịnị nwee nghọta zuru oke. Ọrụ na-arụ n'ahịrịokwu dị ụzọ anọ, there are 4 in numbers. Anyị ga-elebe anya n'otu n'otu. Nke mbụ bụ na-arụ ọrụ dịka njikọ. Ihe a na-akpọ njikọ in a sentence, ihe a na-akpọ njikọ na bekee bụ conjunction. Njikọ, ọ na-ejikọ mkpụrụ okwu abụọ ọnụ n'ahịrịokwu. Mgbe na-arụ ọrụ dịka njikọ, ọ na-ejikọ mkpụrụ okwu abụọ ọnụ n'ahịrịokwu. Anyị ga-enye ọmụmaatụ. Obi na Ada bụ nwanne. Na ahụ jikọrọ Obi na Ada n'ahịrịokwu a ka o wee mee gịnị nwee nghọta zuru oke. Ji na ede bụ ihe oriri. Na ahụ dị n'etiti bụ gịnị njikọ ahụ o jikọrọ ji na gịnị ede iji wee mee gịnị nwee nghọta zuru oke. Ọkwa na-aghọta ya. Ọ na-egosipụta ijikọ mkpụrụ okwu abụọ. It will join 2 words together in a sentence to have a complete meaning. Ji, nwere ike isi ji ede bụ ihe oriri. No, ji na ede o jikọrọ ya ọnụ iji wee mee gịnị nwee nghọta zuru oke. Ngwanye ọmụmaatụ nke gị ị ga-etinye na comment section na ọ bụ na ị ghọtara ya nke ọma. Nke mbụ na-arụ ọrụ bụ na-arụ ọrụ dịka gịnị nyemaka ngwa. Nyemaka ngwa ya na-akpọ ya na bekee bụ auxiliary verb. Ọ na-enye aka n'ahịrịokwu ọbụla. Mgbe na-arụ ọrụ dịka nyemaka ngwa, ọ na-enyere ngwa aka iji wee mee gịnị nwee nghọta zuru oke. Mgbe ọbụla na-arụ ọrụ n'ahịrịokwu ahụ, a na-etinye akara gịnị uhie hyphen. A na-etinye akara uhie na ya na tupu ede gịnị ngwa ọbụla the verb. Edechaa na etinye ahịrị akara gịnị uhie na ya tupu ede na. Ọmụmaatụ ka wee ghọta ya. Obi na hyphen agba ọsọ. That akara uhie etinye n'etiti gị na verb dị ngwa. Obi na agba ọsọ. Nne m na hyphen eri nri. That na hyphen ahụ na verb a bụ gịnị nyemaka ngwa. Ọ na-enyere ngwa aka gịnị n'ahịrịokwu. Yọtala ya. Gwanye m ọmụmaatụ nke gị. Ada na-aga ahịa. Nkechi na-echu mmiri. Ọ na-eme gịnị? Ọ na-enyere ngwa aka. Mbịa tupu ị na-edi ya, ị ga-agba mbọ tinye gịnị akara uhie.
na-edecha na tupu ide gịnị ngwa. Okwu ịghọtala ya. Okay, anyị ga-enebe anya ọzọ na na-arụ ọrụ dịka gịnị mbụ ụzọ preposition. Mbụ ụzọ bụ ya na-akpọ preposition na bekee. Ọ na-egosipụta ebe ihe dị, ebe ihe ahụ a na-ekwu maka ya dị. Tupu ọ na-arụ ọrụ dịka mbụ ụzọ, mgbe na-esote mkpụrụ okwu gịnị ụda ume, a na-ewepụ a na a na-asịpelụ na na. Mana mgbe na-arụ ọrụ dịka mbụ ụzọ, a na-arụ ọrụ dịka mbụ ụzọ mgbe na-esote mkpụrụ okwu ụda ume vowel. Mgbe na-esote mkpụrụ okwu ụda ume dị vowel, a na-ewepụ a, mkpụrụ okwu a na naanị n ya adịzi, ewe tinye ya gịnị akara elu recom. Egosi ya, ọ ya dị na screen. Akara elu na akara elu idezie mkpụrụ okwu ahụ gịnị, mkpụrụ okwu ụda ume ahụ ọ na-esote, mkpụrụ okwu ụda ume ahụ ọ na-esote. Nya gbagwoju m enye gị ọmụmatụ ka i wee ghọta ya nke ọma. Mgbe ọ na-esote mkpụrụ okwu mgbochi ume, a na-edozi na ahụ, anyị ewepụ a, anyị ede nni na a, anyị edozie ka o wee zuo oke na-ezu oke, anyị ewepụ ya ewepụ. Maka gịnị? Ọ na-esote okwu gịnị mgbochi ume. Ọ na-esote okwu mgbochi ume. Menye gị ọmụmatụ ka i wee ghọta ya. Chetakwa na nsị na nke atọ bụ na-arụ ọrụ dịka mbụ ụzọ. Ọ na-arụ ọrụ dịka mbụ ụzọ na-egosipụta ebe ihe dị. Mgbe ọ na-arụ ọrụ n'ụzọ abụọ, mgbe ọ na-esote mkpụrụ okwu ụda ume na mgbe ọ na-esote mkpụrụ okwu gịnị mgbochi ume. Mgbe ọ na-esote mkpụrụ okwu ụda ume, a na-ewepụ a dị na o wee bụ sọsọ gịnị naanị nni, etinyere akara elu rikọm elu, tinyezie mkpụrụ okwu ahụ. Mana mgbe ọ na-esote mkpụrụ okwu mgbochi ume, a na-edezu na ahụ n'isi, anyị anaghị ewepụ a ka o wee mee gịnị, ka o wee zuo oke. Mgbe ọ na-eso gịnị mkpụrụ okwu mgbochi ume consonant. Mgbochi ume bụ gịnị consonant na bekee, ebe ụda ume bụ gịnị vowel. Ọmụmaatụ, mgbe na-arụ ọrụ dịka mbụ ụzọ, mgbe ọ na-esote mkpụrụ okwu ụda ume. Ọmụmaatụ, mkpụrụ osisi ahụ dị n'elu. Mkpụrụ osisi ahụ dị n'elu na vricom elu. Eme gị na-etinye elu elu. Ihe afie na screen ka i wee ghọta ihe m na-ekwu. Mkpụrụ osisi ahụ dị n'elu. Cheta na elu ahụ bụ gịnị, mkpụrụ okwu bidolie bụ gịnị ụda ume. Ọnya ka eji wee wepụ a dị na wee tinye gịnị akara elu. Pina aghọtie. Ọmụmaatụ ọzọ anyị ga-enye bụ nne m nọ n'ụlọ. Nne m nọ n'ụlọ. Na itinye rikọm elu mee gịnị ụlọ. Mgbe ọ na-eso gịnị mkpụrụ okwu ụda ume. Ka ihe ọmụmaatụ mgbe ọ na-eso mkpụrụ okwu mgbochi ume. Mgbe ọ na-eso mkpụrụ okwu mgbochi ume, ọmụmaatụ akwụkwọ ahụ dị na tebụl. Akwụkwọ ahụ, that book is on top of the table. Tebụl ahụ mee gịnị dị bụ ihe gịnị na-esote ya. So a na-edezu ya na gịnị, a na-edezu ya n'isi. Ọmụmaatụ ọzọ nwere ike inye gị bụ mmiri ahụ dị na kalama. Mmiri ahụ dị na kalama. Kalama ihe a na-akpọ ya bụ bottle. That water is inside the bottle. Mmiri ahụ dị na kalama. Kalama ahụ mkpụrụ okwu bidoro ya bụ gịnị mkpụrụ okwu mgbochi ume.
nya ka eme gịnị ka ya edezu gịnị na edezu n'ahịrịokwu ahụ. O nwere ihe ọbụla gbagwojuru gị tinye na comment section ajụjụ ọbụla ị nwere maka na-arụ ọrụ dịka bụ ụzọ, tinye na comment section. Ihe ọzọ anyị ga-eleba anya nke anọ, nke bụ nke ikpeazụ, bụ mgbe na-arụ ọrụ dịka gịnị isi ngwa. Isi ngwa, gịnị bụ isi ngwa? Verb root. Isi ngwa, verb root. Mgbe na-arụ ọrụ dịka isi ngwa, na-atabere na gịnị isi ngwa iji wee nye nghọta zuru oke. Ọ na-atabere na ọ na-adịkọsị ọnụ iji wee mee gịnị nwee nghọta zuru oke. A ga-enye gị ọmụmatụ ka ị wee ghọta ihe a na-ekwu. Nna m napụtara enyi ya n'aka ndị ohi. Napụtara dị ebe ahụ bụ gịnị? Isi ngwa. Na-arụ ọrụ dịka isi ngwa na ya. Napụtara. My father rescued his friend from the hands of what? Criminals. Napụtara ebe a bụ gịnị? Ebe na-arụ ọrụ dịka gịnị? Isi ngwa. Gwanye m ọmụmatụ ọzọ. Ọ bụ na onwe ihe ọbụla gbagwojuru gị anya na ụzọ anọ na-arụ ọrụ n'ahịrịokwu a, ọ bụ na o nwere ajụjụ ọbụla ị nwere, ọ bụ na o nwere mgbagwoju anya, ọ bụ na ịghọtara ya nụ, tinye na comment section ebe ọbụla ịghọtara ya nụ ka m kụzie ya ọfụma. Leba ya anya, gụọ ya. Ị gụọ ya otu ugboro, nene ya otu ugboro abụọ, ị ga-aghọta ya nke ọma. Mana ọ na ịghọtara ya nụ, tinye na comment section. Mana ọ na ị chọrọ extra lesson, send m message. Send me message on my email address. Gaa na my info, ị ga-afụ my email address. Send m message for external lessons 1-in-1. Ọ bụ na enwe topic ọbụla, isiokwu ọbụla gbagwojuru, any topic at all that you want me to teach you personally, you can send me a message on my email address so we'll be able to treat it. People, don't forget to subscribe. If you have not subscribed, what are you still waiting for? Subscribe and hit the notification bell so be able to be the first person that will see anything that I post. Don't forget to like and share. Bye.